Hello, you are welcome back to my channel. In this video, we are going to explain what Igbo men want from their wives. So, n'ihe onyonyo nke ụbọchị nke tata, anyị ga-akọwa ihe ụmụ nwoke ndị Igbo chọrọ n'aka nwunye ha. Please subscribe to my channel, like, share and comment. Biko, kwado ihe onyonyo nke a site n'ibiri m aka na subscription button. Nyerekwa m aka tụsaa ozi a. So, let us dive into the video. Ka anyị bidozianụ. Ụfọdụ ga-asị, kedu nke bụkwa asụsụ Igbo asụta Bekee? Aga m asụ Igbo n'ihe onyonyo nke a ma sụkwa Bekee. Ka ụfọdụ wee na-aghọta ihe m na-ekwu n'ihi na ụfọdụ si nọọ ihe Igbo ka m na-eme, kedu ka m esi na-asụ ya sọsọ na Bekee? Ya mere m ji wee sị na m ga na-asụ Igbo na-asụkwa Bekee ka ndị amaghị asụ Igbo mụta, ndị makwa asụ Bekee ka ha mụtakwa. Please pardon me, I'll be speaking English and Igbo on this video so that everybody will understand what I'm saying. Thank you. Now, the first thing that a man, Igbo man, need from you is respect. Ihe izizi nwoke chọrọ bụ nwoke Igbo, nwa afọ nwa amaala Igbo amụrụ ọfụma chọrọ n'aka nwunye ha bụ ịkwanyere ha ugwu, inye ha nsọpụrụ dịrị ha. N'ihi na nsọpụrụ bụ ihe niile n'ebe nwoke Igbo onye Igbo nọ. Ọ bụrụ na ị naghị asọpụrụ nwoke Igbo, ọ gaghị asị gị na gị na ọ chọrọ ịnụ gị ma ọ bịa ka gị na ya biri n'ụlọ. If you don't respect Igbo man, they will never allow you to stay with them. They will divorce you along the way. So, the first thing you have to do for them is to respect them, even if you are taller than them. Ọ bụrụgodo na ị ka ya n'ogologo, gbaa mbọ fụ na ị na-asọpụrụ ya. Ihe ọbụla nke o kwuru, ya bụrụ ihe a ga-eme n'ezinụlọ. Even if he is short and you are taller than him, make sure that you respect and honor him all the time. One thing that some people don't understand is that Igbo men, they like respect. They eat respect like food. In the morning, you have to respect them. In the afternoon, you have to respect them. In the evening, you have to respect them. Ụmụ nwoke ndị Igbo ha chọrọ ịkwanye ugwu. Nkwanye ugwu na-akwanyere ha ugwu ebe ọbụla ị nọ. Ụtụtụ, ị ga na-akwanyere ya ugwu. Efifie, ị ga na-akwanyere ya ugwu. Abalị, ị ga na-akwanyere ya ugwu. Ihe ọbụla nke o kwuru bụ ihe a ga-eme n'ezinụlọ. Ma ọ bụrụ ma ọ bụghị na ihe niile a na-ekwu nwe nke nwere isi. The second one is your cooking skill. If you know and you are sure that you want to marry an Igbo man, make sure you know how to cook very well. Not just cooking. Make sure that you know how to cook their native food. If you don't know how to cook, try and learn how to cook. Tell them to teach you. They will teach you how to prepare it. So make sure you learn how to cook. Igbo men, they don't joke with their stomach. If you don't know how to cook for Igbo men, it can lead to divorce. They will divorce you regardless of anything. They will divorce you. If you don't know how to cook, they will divorce you. Just go and learn how to cook. Nke abụọ bụ ịmụta ka esi esi nri. Ị bụrụ nwaanyị, chọọ ịnụ di, bụrụ onye Igbo na ị chọrọ ịnụ onye Igbo. Gbaa mbọ fụ na ịma ka esi esi nri maka na ụmụ nwoke ndị Igbo, nwoke Igbo amụrụ n'ala Igbo, bụ nwa afọ nwa amaala Igbo. Ọ bụrụ na ị bụ nwaanyị ị maghị esi nri, ha agaghị ekwete chaa na ha ga-anụ gị. Ma ọ bụrụ na ha anụọ gị na-achọpụtaghị na ị maghị esi nri were nụọ gị, ọ ga-eme ihe gbasara alụmdi na nwunye a agbasa. Ọ bụrụgodị na alụmdi na nwunye gị na ya agbasa, ọ ga-eme ịhụnanya o nwere n'ebe ị nọ a na-enu ya. So you need to learn how to cook because Igbo men, they don't joke with food. They don't joke with their stomach at all. They don't play with it. You understand? So the third one is cheating. They don't want a cheating wife. No matter what, Igbo men don't want a cheating wife. If you know you want to cheat, don't go and marry an Igbo man. Don't even try it. Don't even think of it. The funniest part is that some of them will cheat and it will not be an issue. If you complain, it's not an issue. But as a wife, that is not what I want to talk about today. But as a wife, if you cheat, that is the end of the marriage. Say goodbye to your marriage. You understand? Ya bụ, ọ bụrụ na ị chọrọ ịnụ onye Igbo, gbaa mbọ fụ na ebughị onye na-agba n'ilo. Na ebughị nwaanyị na-agba n'ilo, nwaanyị a n'ofu ebe. Nwaanyị ụkwụ anara n'ofu ebe. Gbaa mbọ fụ na ị tụkwasara di gị obi nọrọ ofu ebe. Ya bụ,
onye izizi na onye ikpeazụ gị n'ime ndụ gị. Onweghị onye ọzọ, onweghị nwoke ọzọ ga-abịa gị nso. Ya bụ ihe nwoke Igbo nwa afọ nwa amaala Igbo chọrọ n'aka nwunye ya. Ha nwekwara ike gbaa n'iro, mana anaghị atụghị nke ahụ ọnụ maka na ha si na nwoke ka ha bụ. Gbaa mbọ fụ na ị kwụrụ kwudosie ike n'ebe di gị nọ. Ihe ọbụla ga-akpata gị bụ nwaanyị ịgba n'ilo ga-eme alụmdi na nwunye gị abụrụ ihe ga-abịa na njedebe. Anaghị ekpe ya ekpe n'ala Igbo. Another point is that Igbo men always want you to be responsible. Responsible in essence of not going to the club, not going to the beer parlor, not socializing in ungodly way. You understand? So, even if you go to these places, they have to be with you. If you go there alone, they will label you wayward person. They will just label you that you are wayward, that you are not a responsible person. Ka nkọwakwa ihe nkwu n'asụsụ Igbo, ị ga-agba mbọ fụ na ị bụ onye ajị amatụ, onye na-eme ka nne nwaanyị, onye na-eme ka nwaanyị a na-anụ anụ. Ọ bụghị ebe ọ na-aka okpororo ma afụ gị. Ebe nwoke ekwesịrị ka nwoke na-aga, gịnwa bụ nwaanyị a na-aga. Mba, ọ bụghị ihe ụmụ nwoke ndị Igbo chọrọ. Ị gaghị na-aga clubbing, ị gaghị na-aga na beer parlor. Ọ bụrụ na a na-agụ na beer parlor, a ga-asị na ị bụ onye azụ ya azụ, onye ọgba n'ilo. Ihe ọjọọ ọbụla a na-agụ mmadụ na ya ga-agụ gị na ya. Di gị achọghọ ka ndị mmadụ na-akparị gị. Ya mere ị ga-eji kwanyere ya ugwu, were ike gị nọdụ ofu ebe. Onwe ebe ọwụna unu chọrọ ka unu gaa, ọ dị gị ka ọ dịrị ịkpọrọ gị, unu na-abọ ayịrị gaba ebe afọ. Please subscribe to my channel, like, share and comment. It is very, very important for me. Please subscribe. Biko, gbaa mbọ binyere m aka na ebe subscription button dị. Ma kwado m n'ihe nke onyonyo a na-eme. Ọ dịghịkwanụ mfe ime ihe onyonyo. Biko ka nna ya unu, nyerenụ m aka kwadonu m. Ka anyị bidokwa. So another thing that I want to pinpoint here is that allow Igbo man to be a man. They don't want you to hold them in doing anything that they want to do as a man. Allow them, stop holding them hostage. Allow them to be the man that they want to be. If you don't allow them to exercise their manly power, they will not be encouraged to marry you. Or even if they are married to you, they will not be comfortable with you. They will not be comfortable in sharing stories with you. They will not be comfortable in telling you some stories which is not good for marriage. Someone who is married to you is supposed to be open to you. So they want to be that man in the house, not a woman. They want to be the man. Ihe na-akọwa bụ hapụ di gị ka ọ bụrụ nwoke. Ka ọ bụrụ nwoke n'ezinụlọ, nọ nwoke ka ọ bụ tupu ị nụbịa. Hapụ ya ka ọ bụrụ nwoke. Ihe o kwuru ga-akwụrụ n'ezinụlọ. Ọ bụ ihe o kwuru ga-eme. Ọ bụghị nke i kwuru bụ nwaanyị ga-eme. Ọ bụrụ na ị na-egbochi ya ime ihe o ji bụrụ nwoke n'ezinụlọ, ọ ga-eme ịhụnanya o nwere n'ebe ị na-anwụ pee. So another one is that if you have money as a lady and you are married to Igbo man, please hold your money in your pocket. Don't showcase it to him. He will not like it. As an Igbo man, no one Igbo, he will not like you to start telling him that you have money more than him. That is not how it is done. The love that he has for you will die. Yes, even if he don't show it. Please, I'm not saying that it's not good for a woman to have her own money. It is good for you to have your own money, but stop showcasing it on his face. Stop telling him that you are the man of the house. No Igbo man wants a woman to be the man of the house. No. If you want to have peace with Igbo man, they are peace and loving people. If you want to have peace with your man as an Igbo man, you have to show him respect. First thing is to keep your money in your pocket. Keep it in your pocket. They believe in providing. Igbo men believe in providing for you. Everything that you want in the family, they believe in providing it. If you are showing him the money, he will now feel less of himself. That is the worst for an Igbo man to experience. Now, how will you show him that you are not showcasing your money? The way to show a man that you are not showcasing your money is to make sure that you appreciate everything that he does for the family. You can still buy stuff for the house without even letting him know. I don't want to go deep in explaining this, so
I assume you understand whatsoever that I'm trying to say. Biko, ọ bụrụ na ị bụ nwaanyị a na-anụ n'ala Igbo, ị na-anụ onye Igbo, fụ na ị ka di gị wee jide ego, biko ka nna ayọ. Egosi ya na eke ya wee jide ego. Ụmụ nwoke ndị Igbo anaghị achọ onye na-ama ha aka. Ị karịa jide ego, fọọ ya na agba gị. Onwe ihe gwuru n'ezinụlọ, ọ bụrụ na di gị eji ego, na ego nwa chọkwara na igoti ya. Goti ya, dobe ya. Nwoke a na-afụ ya. Ọ na-afụ ya. Mana ụmụ nwoke ndị Igbo anara achọ ebe nwaanyị na-efe ha aka n'isi. Obere ọbụla o nyere gị, kenee ya, si ya na ya daalụ na omeka, na ọ bụrụ na ị chọrọ ka ezinụlọ gị ka ọ dịte aka. Achọghị m ịga nnukwu n'okwu a, maka nga nnukwu n'okwu a ụfọdụ ga-aghọtafie m ka ọ dị na another stage. If you are married to an Igbo man, please make sure that once in a while that you praise him. Igbo men, they love praising. If you just praise him, your marriage is 100%. Nobody will collect him from you. Once in a while, just give him an Igbo name. Just praise him like Dimkpa, Nwokike, Anonkankampi, Dimoma, Onye Njemono, Dimkpa mo. So make sure you give him some sweet name from Igbo language. They love it. So it will make your marriage to last. This is what they expect from you as an Igbo wife. Make sure you serve your husband food with meat. If you don't serve them food with meat, they believe that you are insulting them. You don't regard them as anything. Even if you have a visitor and you notice that that person is from Igbo, that person is Igbo person and is a man, it's better. Don't even bring out the food without meat. Just keep your food, please, so that you will not cause problem in your marriage. From that place, your husband will start even supporting the man. So please, keep that food inside. Just tell the person that you don't have food. Unless if the person is very, very close to you, who understands you very well, you can call that person close and tell that person, please, there is no meat in this food, but we'll still have food. If that person is very hungry, he might tell you, please, you can bring the food for him to eat. You understand? But it is a taboo in Igbo land for you to serve food, especially to an Igbo man, without meat. You understand? Bambo fu na ị na-enye digu nni na-etinyere ya anụ. Ọ bụrụgodu na ị nwere onye ọbịa, onye mbịambịa bịara be gị, bambo fu na ị tiri ya anụ na nni. Ma ọ bụrụ na ị nwe ya anụ na nni gị, si onye aha na inwe ho nni chacha. Ma ọ bụrụ na ị furu na onye abụ onye ga-aghọta gị ọfụma, kpọọ ya n'akụkụ, buru ụzọ gwa ya, si ya na anụ adịghị na nni a. Ọ bụrụkwa na agụụ na-agụ, ọ ga-asị gị ngwa bute nni a ka nri ya. Ma gbaa mbọ fụ na ị gwakwara ya agwa, maka na di gị ga-akwado n'ihe ọ na-ekwu, ga-akwado onye anya na nni ahụ, ọ ga-ebido baba mba n'ihu onye ahụ bịara mbịambịa. Biko ka nna ya gị, gbaa mbọ fụ na ị na-enye nwoke ọbụla wu onye Igbo nni, gbaa mbọ fụ na itinyere ya anụ, na ọ bụ arụ na ịkụnyere onye Igbo bụ nwoke nni, itinyeghọrọ ya anụ. Igbo man wants you to be trustworthy. Yes. In essence of, when they give you money, you can manage it. You will manage it, manage the home, manage everything. Don't be too demanding. That is what an Igbo man wants from you. Ihe onye Igbo chọrọ n'aka gị bụ na ị ga-agba mbọ fụ na ị na-akpa ihe ọbụla mkpe. So Igbo men believe you will manage their home, that women are the owner of the house. They will build mansion, but they believe that you are the owner of the house. You will be the one to manage everything in the home, but just accord them their respect. Ndị Igbo, ụmụ nwoke ndị Igbo kwetara na ọ bụ nwaanyị nwe ụlọ, nwaanyị na-edozi ezinụlọ, nwaanyị na-eme ka ezinụlọ nọ n'otu. Ha kwetakwara na ọ bụ nwaanyị ga-eme ka ihe na-edu n'udo, mana gbaa mbọ fụ na ị na-enye ha nsọpụrụ. So the last but not the least is that you have to make sure that you always look good and behave the same way you are behaving then that they met you. You understand? If they met you when you are 20, 21, 23, 24, 19,
They want you to always behave like that. They want you to be the woman in the house. They want you to be the female in the house. They don't want you to start behaving like you are the man. You want to control them. No. They want you to give them the tenderness of your love. They want you to behave like a girl that you are, so that they will spoil you silly. They will spend their money on you. That is what they want you to behave. If they treat you bad, just cry and make sure that you behave like a girl that you are. Stop trying to be the most serious person. You have heart, you can endure everything. No, it will diminish their love. It will make their love to come down. But once you are behaving like that girl, that female that you are, Igbo man will always treat you right. They are peace and loving people. If you treat them right, they will treat you like a queen. That is Igbo men. They will treat you like a queen. Try to dress well. Try to compose yourself well, because they showcase their wife. They showcase their wife. They want to tell everybody their wife is the most beautiful person in the whole world, in the whole wide world. So make sure that you bring the tenderness to the table, so that they will spoil you silly. So ihe m na-ekwu na nke anọ bụ na ọ bụrụ na ịbụ nwaanyị na-anụ onye Igbo, na-anụ nwafọ nwa amaala Igbo, gbaa mbọ fụ na ịbụkwa nwatakịrị nwaanyị ahụ ọ fụrụ oge na-adịghị anya. Na ọ bụghị na ị mụrụ ofu ma ọ mụọ ịbụọ ga-eme gị eburuzie dimkpa nwaanyị. Ekwuo ofu, ikwuo ịbụọ, ekwuo ịtọ, ikwuo ịnọ. Onwe ihe mere adịghị mma, nwaanyị ga-abịa nọ n'akụkụ mekwa nwa ka nwaanyị ọ bụ ọbịa na-afọ ọmụ na ya bụ jagaban. Mba, gbaa mbọ fụ na ị na-eme ihe ahụ eji mara nwaanyị, ihe ahụ eji were mara na ịbụ nwaanyị. Eme ihe ga-ewute nwaanyị, nọ n'akụkụ gosikwa di gị na o wutekwara gị. O di gị ga-eme gị ka nwatakịrị nwaanyị ahụ ịbụ. Ịghọtago? So biko subscribe ọnụ na channel ma biko. Please subscribe to my channel, like, share and comment. Subscribe. Thank you. Stay tuned for more. Thank you. Bye. Bye bye. See you in my next video. Bye.